enweghị egwu a na-atụ n'ụfọdụ ebe dị iche iche na enwere ike na agaghị achịkọba mmemme nhọpụta na mpaghara South East na ụdị katakata na-ada na mpaghara ahụ mana ikwu okwu banyere nke a dịka ọ na-agwa ndị nta akụkọ okwu kwa izu ụka abụọ ọbụla Director Defense Media Operations Major General Musa Dami mere ka mmata na ihe na-eme na mpaghara South East enwere ka ọ ga-esi wee mee ka a ghara ịchịkọba mmemme nhọpụta na mpaghara ahụ. Ekwu ya jide wetara anyị akụkọ a. O kwuru na ọtụtụ ihe na-eme n'ebe ndịda ọwụwa anyanwụ nke pụtara na ndị mmadụ ekwesịghị ịtụ uche n'ihi na ndị ọgụ dị njikere. Ọ sịrị na enweghị ike ịsị na agaghị enwe ọgba aghara chacha mana ndị obodo atụnụ iche ma ncha n'ihi na a ga-echekwaba ha ọfụma. Major General Dami kwusiri ike na ndị ọgụ Naịjirịa agaghị eso na ndọrọ ndọrọ ọchịchị mana ha ga-enyere ndị uwe ojii bụ ha bụ ndị ndu n'ihe gbasara nchekwaba elekshọn ịhụ na enwere ezi nchekwa. Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.